kedu ihe dị n'ime ụlọ a? Ọ bụ olili kelili ya ka eji ndị bi na ya were achụ aja? Nwaanyị atọ gara ịmụ nwa ha mana onweghị nke kpọ nwa ha na ndụ wee bata. Ha atọ kpọcha ozu nwa wee lọta. Mmadụ abụọ lụrụ di na nwunye ọhụrụ kwabatara n'ụlọ a. Ihe a bụ afọ 5 ha ahụ ya afọ ime. Nwaanyị ka bikọtara n'isi geeti di ya na-agba keke. Ọ gara ịmụ nwa nwụọ mana nwa ya dị. Nwaanyị ka bi n'isi isi na-ere crayfish. Ihe ọ na-ahụ bụ ọtụrụpụ. Afọ ime ada n'anya ugboro 4 kemgbe o si kwabata n'ime ụlọ a. Enwebeghị onye bi n'ime ụlọ a kere nwa ịgara ụmụ agbọghọ bi ekwusara. Agụchara n'akwụkwọ mana ọrụ adị ya. Onye ọbụla na-eme nke ọma ji ego kwabatara n'ime ụlọ a ma ọ kpachara anya jiri oge chọpụta pụọ, ọ gaghị eji pin si ebe ahụ pụọ. Gaghị enwe onye ahụ ji oge kwụwa mmiri mgbe ọ ka na ya n'ọdụ ụkwụ. N'otu ime ụlọ a, oge ọbụla abanyere udu mmiri, ndị bi na ya na-achị obi n'aka maka na uju mmiri na-agbawa n'ime ụlọ a kwa afọ ọbụla. Ọ banye omebisie ngwongwo eji ebi n'ime ụlọ. N'otu ime ụlọ a ka ihe ọjọọ dị iche iche na-eme. Tupu ịkwaba n'ụlọ ọbụla, leruo anya jụọ ese mara ihe mere onye mbụ ji wee kwapụ tupu ị na-aba. Nke ka nke dị ike n'ekpere gee mmụọ gị ntị. Obi gị na-anabataghị ya jiri kwuo oge. N'ime ụlọ a ha chọpụtara ịma ihe ha ma ha ga na-achọ gị mbiaka. Ụwa dịkwa omimi. Ọ bụkwa mmụọ ka a na-akpacha tupu a eburupụta n'ihe. Ikpe ma gị na mmụọ mara gị n'ihe. Naanị dị ike maka na ndị dị ike na-anọ na ya. Mgbe obodo bụ igwe, gị nwa nọ n'ime ya kwesịrị ịbụ aga. Ntị adịkwa. Ya gazie.